Olumekelela na aha me mgbodo orere sam ndeze nna mara na shi awum dibia mgbọrọgwụ na mkpa akwụkwọ Igbo nnọọ nwaanyị nnọọ nwoke nnọọ anyị abịa nnakpanye eshi abịa ndị ọma keta anyị ga-egbafu ya igwe lekwanụ m anya aka o ndị ọma lejie na anya ha nụmaka bekee kpọrọ ya clove ama m ihe ndị Igbo anyị eji akpọ ya mana onwekwa oke ihe ọwụ ịhụna mana hụ o ji arụ wu oke ihe ọrịa ihe ke bekee sha ndị ejere ya ihe clove owu ndị ejere zobo iru ngashi nwenye eji heke ya 50 naira mgbe ndị eke 100 naira ndị ọma he kwuru bịa taa ọwụ nene ọ maka clove nwere nu health benefit karịrị akarị ihe nshime abakwuo taa ụzọ ole na ole abụọ watọ ị nwere ike iji clove jenye n'onwe gị aka ije enwe eze omeme enwere ndị ọwụ eze ememe nwụ otu ibe mbele ntị ebe aza nwụọ mmiri ya eme nwụọ wee ya na-ara nwa na-akụ nwa isi ọkụkọ ma hafi ịbakwujema ihe onwegoduru ọnọdụ ahụ jezuru clove sakpụrụ abụọ akpọ mmiri tiga ya ọnụ gị tama ya o ji eko eko akachakwa akada ebe ahụ imega eze ahụ ragaga ahụ ala ị ga-aba chọfụ gị taa ya ụtụtụ mgbe ọ na-erule anyasị inwe mana relief ebe ahụ zara aza efe mana ahụ ragaga akwụsị mana ga na agụrụkwanụ na-eme ya ruo mgbe ime achara onwe gị ka ahụ otu ụzọ ka abụọ nene bad breath ọnụ ishi o nwere ndị ọnwụkwu kakpa ekwe ndị nwa nwụ nọ ememe ihu iwe wekwala gị ya ewutela gị ijila brọsh na ha eji eshi eze shicha eze gị saa ire gị chọfụ akpashi ọnụ gị shiga kpọọ isi ọwụkọrọ ọnụ gị shiga isi ya ewutela gị mana shi ọ na shiga ime afọ aga ị ga ime nọ na-eje chọọ alam clove otu ọchịchịrị makarị mma chọọ akan wee gaa ya ime ya gbee ịga kan ahụ mmiri hafu clove anọ n'ime kan ahụ famenti ya for 2 days onye ọma gị gbara ya ha kọpụ ụtụtụ ṅụọ tupu gaa na-eriri gị richarị anyasị gaa gbara hụ ya ọzọ mgbe ị na-asa gaa hụ shi ụkọrọ ọnụ gaa hụ shi gị isi ga nkwụsị akwụsịkwa na emena m ya ta emena m eme akwụsị no were ya mere ihe mmechi mgbe ọbụla ga na-eme ya ruo mgbe ị ga-enwe achọ onwe gị onye ọma ka ahụ ụzọ ka abụọ ụzọ ka atọ wụnene indigestion o nwere ndị ṅụrichari afọ onwe ekekpụrụ ihe na ọnwa afọ akpọrịa gahụ afọ ekekpụrụ ezugahụ gị ihe ike afọ a na-anyị nwa arụ meekwa ya kpa ahụ gị chọọ gị were mkpụrụ abụọ wakpọ kpaa ma gị richanarị ọkwa nga famenti ya tiga ya ezigbo ime mmiri ri ocha hafụ ya ọ na-abala abụọ gị richarị ga agbara half cup ṅụọ anya sụkwa ga agbara hụkpakpa ahụ ṅụọ ka ahụ okwu ụzọ ka atọ ọkwa otu clove heri ahụ eji eji ya eme onye ọma ken ya na-akachakwanụ mma maka ndị agbọghọ ibe m enwe ndị nọ na-ewo ala enwere infection nwaanyị na-enwe discharge ya na-eshi ezigbo isi gị sutuo pantị gị gaa ahụ ya na-eshi isi were clove baala m ya mmiri abala abụọ were kan araba gị sachaa ahụ nnọọ ime bafrum gị nga ahụ mepechaa ụkwụ gị were nnọọ otu kọpụ ihe wee gaa otu kọpụ mmiri azin clove ifamenti chana ga na-agbara mmiri ahụ jee saa ime ihe ijiri wụrụ nwaanyị gị na-eme ya kpa ị ga-ehụ shọkọ ụka ihe eji aka ụmụ nwaanyị otula ga-akwụsị isi ọjọọ ahụ eji afụ an ga-akwụsị unnecessary discharge ga-akwụsị garịrị ndụ rịrị ụcha na-eshi isi ọma kpa nwaanyị kwesịrị ijegharị garịrị ụcha ebe makwala m shọrị nọ mkpa nnọ hụ na heri aha eji clove ya ọhụ ha ọkpọrọ riakpa m siri kwuo mana ha oji arụ karịrị akarị ya zụrụ ya nna were ya jile ama onwe gị nwoke were ya jile ama onwe gị nwaanyị elekwala ya anya asị ha ọhe gị nye ememe ya makacha ka ndị nwere ọnụ isi were ha ya jile onwe gị ndị ọma ọkpọ ha m ọnụ ụbọchị keta onwe heri aha m bịara ikwu asị m okike goziela m nwoke goziela m nwaanyị akachakwa aka ndị sọskraịbụ gatu ma YouTube chanel nna nna-emena ndị nepa